bụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ. ụmụaka anyị abịakwa etu anyị si abịa kwa izu ụka ọbụla anyị nọ na-anọ n'ife mmemme anyị kpọrọ egwu ọnwa na nke izu ụka ga-adịkwa egwuregwu anyị nke izu ụka ọmakakwa ahụ ama na nke izu ụka gara aga na ịnọnyere anyị ọfụma na nke izu ụka ife anyị ga-eme eriri nne mma atụwabịa anya bụ azụ dị na ngịga gị nwa ka ọ dị iburu oche gị nọdebe ife onyonyo ngwa pụta ka ọ tụọ nke ya ọ dago ya onye ọzọ amakwa agbanwe ọba ofu ọba ka ị ga-eji wee gakpọ ọ dago ya bịa unu na-abagwa mba ka amala onye mee gịnị ga-enwe mmeri ka amala onye ga-eme gịnị ga-enwe mmeri oge ruo kwa
Unu n'anya n'akụkụ m unu ga-afụ nnukwu nna anyị nọ n'etiti anyị. Nye ga-akọrọ anyị akụkọ. Mgbe ọ ga-akọsị akụkọ a, anyị ga-agwa anyị ihe anyị mụtasịrị n'ofu n'ofu. Ụmụaka ụmụaka. Eri Jizọs kpọmkwem. Ụmụaka ụmụaka. Eri Jizọs kpọmkwem. Ụmụaka ụmụaka. Eri Jizọs kpọmkwem. O nwere akụkọ mma akọrọ unu. Kọlọ igwe obi dị anyị mma. Akụkọ mma akọrọ unu bụ akụkọ maka nwa Ebune akọ. Kedu ibe m kwuru? Nwa Ebune akọ. Nwa Ebune akọ. Mụtala ụmụaka na-atọ. N'obodo ụmụ anụmanụ, anụ a na-akpọ nwa Ebune akọ. Ọ mụtara ụmụaka na-atọ. Asịrị m ụmụaka one? O wee luo ovu mbọsị. Ọyị ya nwoke bụ agụ. Ụmụ anụ a na-akpọ agụ. Ọyị nwa Ebune akọ a na-akpọ agụ. Wee kwukwute ya ọlịlị, wee bịakwute ya ọlịlị. Ba wee nọchaa, agụ wee sị ya. Ya achọkwana ka ọ kpọnye ovu nwa ya ka ọ bịara elie nwa. Nwa Ebune akọ wee sị ya na nke a bụ obere okwu. Ya na-emecheli ya ndị ọzọ. Mana ọ ya anabagodi. Ka ya na ndị bie wee chịkwa. Ka ya mara onye ya akpọnye ya. Unu na-anụ ibe na-ekwu. Agụ wee gbenye wee naba. Ọkwụnụ ma na agụ na-adụgbu mmadụ. Agụ wee gbenye wee naba. O wee luo n'abalị. Nwa Ebune akọ na ndị bie wee richee nri abalị. O wee kpọkọ ndị bie siba na ọ nwere nkataba ya akpa. Ụmụ ha wee gbakọcha ma ezinụlọ ya niile gbakọ were gee ntị. O wee siba na ibe melie bụ na agụ ọkwụ a bịara. Ya na anabụ wee nọkọcha wee si ya na ọ ya kpọnye ovu nwa ya ka ọ bịara elie nwa. O wee si ya nọba ya na ụmụaka ya bụ. O wee sị ụmụaka ya na o nwere ajụ ya chọrọ ka ajụọ unu ka ya wee mara onye ya ejerela agụ nwa. O wee jụọ nke a na-akpọ nwa diọkpala n'ime ụmụaka ya na-atọ. Wee sị ya ugboro one ka ọ ya abụ mmadụ mee ya ibe ịmalị. Unu n'ibe na-ekwu. O wee jụọ nke diọkpala sị ya ugboro one ka ọ ya abụ mmadụ mee ya ibe ịmalị. Nke diọkpala wee sị ya na mmadụ mee ya ibe ofu ugboro mee ya ugboro na-abụ nke ịtọ ịmalị. Sị ya ga nọ na wee kpọọ nke a na-akpọ osotere diọkpala. Wee jụọ onye sị ya ugboro one ka abụ mmadụ mee ya ibe ịmalụ. Ọ sị ya na mmadụ mee ya ibe ogboro nke ịbụ ọnya maziala. Ọ sị ya nọ na o wee kpọọ nke ọdụ nwa ya. Wee sị ya ugboro one ka ọ ya bụ mmadụ mee ya ibe ịmalụ. Ọ sị ya na mmadụ lere ya anya
ya jiwolu n'anya ọ na-eri mara ihe o mere ihe ọ na-achọ o mee na ife na-ekwu na site n'ile anya mmadụ na-eme na ya amagwara ihe obi n'obi ọ chọrọ na kemgbe ịbịa n'oge ekelere aka nwa mechezi agụ wee na-ajụ nwa ebu na-akọ si ya nkata na-ekere na ya na-agba mma ya na-agba mmadụ edisi ka ọ dị wee si ya na ya na ndị ya agwụ n'ọdụ nwa ya kerele gị nwa anụ ibe na-ekwu o wee dula ọdụdụ nwa ya wee due agụ wee kpọrọ naba ka o jerele ya nwa a wee luo obe agụ ebuo mbọsị nke mbụ buo mbọsị nke abụọ o nwere ele agụ si wee hazi bie etu ụmụaka ya na nwaore nwa ya si alara ọ na-abụ eluo n'abalị agụ edulu ụmụaka ya dube n'iru dulu nwaore nwa duge n'azụ emechezi ofu mbọsị ka ha ritere nri abalị achọzịa ka anaba agụ wee si nwaore nwa ya bịazịa n'iru ka ọ nọrọ sizia ụmụaka ya ba na n'azụ wee bụ na-akọ wee tụgharịbazịa uche na nke a na-akwa eme na ọ dịkwa ka o nwere ibe nna ya ukwu buzi n'obi ọgba nkịtị oluo ka anabachala obinye mbọ ọdụdụ nwa ka ebe mkpọrọ ya o wee binye wee kulu nwa agụ wee jee n'ibi ya ibe nyanwa ebe enyere ya ka ọ nọrọ wee jezie diere ibe nwa agụ nọ maka na nwa ebunu na agụ na-eyi agụ na-agba ajị n'onu ebunu na-agbakwa ajị n'onu o wee luo n'abalị mbọsị a nwa agụụ na-agụ agụ ọ kpagharịcha o nwere nri ọ kpatarị o wee chọzie ka o were ore nwa ya wee mee nri abalị ya na ndị bi ya ọ malitezi n'abalị ibe o mere bụ na ọmakwasị nwa ya chee na ore nwa ya wee dugbuo onye wee dọsa anya ya na ụmụaka ya wee rie nri n'abalị ahụ ọdụdụ nwaore nwa ya nọkwa ya soro na-eme ka a ga-asị na ọ na-eri anụ mana agụ enwere ike ịchọpụta oluo ka nke emechara pana kpukwelara ụla nwa nwa ebunu nwa okpukpore nwa ya wee gbenye wee repụ wee naba wee daa mmiri na-asa daa agụ na-asa elebasị wee bịa wee si ụzọ a wee piolu wee nalụ ebe nna ya oge ọ nalụ ebe nna ya o wee kwọrụ nna ya aka n'ime nderi abụ nna ya wee mepee ụzọ ọ bụrụ nwa ya ọ jụbazi ya kedu ibe ọ bụ ọsị nna ya baa n'ụlọ ka ya kọrọ ya akụkọ ọ ga-abalụzi n'ụlọ o wee kọrụ nna ya ka ya na ibe si wee jee na agụụ chọọ igbue wee were eme nri abalị na eke ya si wee mee wee pụọ nna ya wee na anya n'aka wee sị ya n'ọnya ka ya ji wee sị nọọ gị nwa ya ejerela agụ nwa ndị anụ ibe na-ekwu ibe ọzọ ba meziri bụ na nwa ebu na-akọ akpọkọ ezinụlọ ya basi ebe abụba bi wee kwapụ maka na oluzi n'ụtụtụ echie ka agụ pụtazi wee chọpụta na ọnwụnwa ya ka ya ri o wee were ọgwụ wee bịa ka ji kpochipụ nwa ebu na-akọ na ndị bie mgbe o ji pụtazịa ọ bụrụ na nwa ebu na-akọ na ndị bie arapụ ezinụlọ abụ wee pụọ akụkọ m agụ ilokpi ọ bụ na mmadụ anọrọ ebe a ilokpi ụmụaka unu anụrụ ihe anyị kọrọ unu anụrụ ihe nnukwu nna anyị kọrọ ngwa kelee onye ọ bụ kelee onye ahụ ya kpọrọ aha bụ onye asị anya bịa ka o lee anya bụ nwa kelee afa nwoke ahụ Ikechukwu ọkpọrọ onye ọsọ mmadụ ọkpọrọ onye kedụkwana onye nke agụ riri ka ọ bịa n'anya bụ na ọdụdụ nwa na-elele ya nwa nọrọ ya kelee onye agụ mechi adọgbuo
Chisom gwagwa anyị onye o mecha adọgbuo gịnị o mecha adọgbuo gịnị o mecha adọgbuo gịnị mgbakekwana ihe unu nwere ike ịmụta n'akụkọ ihe a kọrọ o nwere onye nwere ike ịgwa m ihe ọ mụta n'akụkọ a kọrọ anyị Ọ sị na ọ mụtara ụmụ atọ. ọ sị na ọ mụtara gịnị Ụmụ atọ. ọ sị na ọ mee gịnị Ọ mụtara ụmụ atọ. ọ mụtara ụmụ one Atọ. ọ mụtara ụmụ one Atọ. ole nwekwara ike ịgwa anyị ihe ọ mụtakwara n'akụkọ onye bụ ya kọrọ anyị kelee onye ọzọ kelee onye ọzọ mgbakọrọ anyị site Ihe mmụta bụ na ọ dịrọ mma igbu mmadụ. ọ dịla mma ime gịnị mmadụ ife ọ ga-ewe m iwe kịta ọ dịla mma ime gịnị Igbu mmadụ ibe gị. ọ dịla mma ime gịnị Igbu mmadụ ibe gị. ya bụ onye ọbụla na-egbukwa anya ka ị maa ka o mee gịnị ka ọ bụ nwa gị ka ọ bụ onye metụta gị ya kpatara onye ọbụla na-egbu mmadụ ị nwere ike ị na-eme na ị na-egbu mmadụ ọ bụrụ nwa nke gị ka ị mee gịnị ka ị na-egbu dịka agụ ji chọrọ igbu nwa na-ekuri ya nwa ọ bụrụ nwa nke ka o mee gịnị ka o gburu rie anụ ya mgbe ọ bụla eziokwu Eziokwu. kelee onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara Ihe m mụtara bụ na ọ dịrọ mma ile mmadụ ibe. na ọ dịrọ mma ile mmadụ ibe gị ilele oke ọ sị anyị na ọ dịrọ mma ime gịnị Ile mmadụ ibe gị. maka ndị na-ele mmadụ ma ọ bụ na mgbe gboo ihe metara m bụ na a na-emecha ihe ọtụtụ ihe ihe ọ mụtara m gịnị mmadụ ile mmadụ emere gịnị adịrọ mma o nwere onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara anyị ga na-atụzikwa aka gwagwa anyị ihe ị mụtara Ka anyị na-eme onye mee ajọ ihe gịnị ajọ ihe sobi ya dịka agụ chọrọ ime ajọ ihe gịnị mere ya ajọ ihe mere gịnị sobere ya ọ bụla eziokwu ọ bụ n'obi ịbụ nwa na-ekuri ya nwa odibo na-ekuri ya nwa o buzie n'obi ka ije gbu nwanne odibo na-ekuri ya nwa ọ bụrụ nwa nke afọ ya ka o mee gịnị ka o gburu mee gịnị bịa anụ ya so ihe kpatara na okwu a bụ gịnị mmadụ ime ajọ ihe eme gịnị adịrọ mma ya bụ ka anyị kpachapụ anya n'ihe ọbụla nke anyị na-eme gịnị anyị na-eme mgbe ọ bụla eziokwu ka anyị kpachapụ anya n'ihe ọbụla anyị na-eme gịnị ofu onye na ebe a ka anyị kpachapụ anya n'ihe ọbụla anyị na-eme gịnị ụbọchị tata ka ihe ọbụla nke anyị na-eme ka anyị mee gịnị ka anyị kpachapụ anya anyị ka anyị fie asaa n'anya wee mee ihe ọbụla anyị na-eme gịnị anyị na-eme o nwere onye ọzọ nwere ike ịkọwa ihe ọ mụtara na ya bụ okwu kedu onye ọzọ nwere ike ịkọwa ihe ọ mụtara Chisom ngwa ọ dịrọ mma iri mmadụ ibe gị. ọ dịla mma ime gịnị Ele mmadụ ibe gị. maka ndị na-eri anụ ọbụla apụ na-eme gịnị erie ya ihe a kwuru na ame ha gịnị ọ dịkwa ha mma ime gịnị Ile mmadụ ibe gị. ihe ahụ na-adị ekwukwu na-ewe m iwe ọ dịla mma ime gịnị Ile mmadụ ibe gị. achọ m ịshaụtụ ihe ọzọ m kwuo onye ọbụla kwụsie ya ike ọ dịla mma ime gịnị Ile mmadụ ibe gị. kedu ihe m na-ekwu ugbu a ọ dịla mma iri anụ mmadụ ibe gị kedu onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara na ya bụ akụkọ Ọ dịrọ mma izu ego mmadụ. ọ dịla mma ime gịnị ije ori ihe ọ mụtara na ọ dịla mma ime gịnị ije ọsọ ofu na ebe a o nwego onye kwuru na ọ dịla mma ime gịnị Ehe. Gị nwakwa. ọ dịla mma ime gịnị ofu na ebe a ọ dịla mma ime gịnị ọ dịla mma ime gịnị ka anyị kwụsị ịnụ ọgụ maka ndị na-eme na ha jiri ike a na-azụkwa anụ ọgụ ugbu a ịnụkwara ihe a na-ekwu ugbu a a na-azụ anụ ọgụ ka anyị kwụsị ime gịnị ịnụ ọgụ kedu onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara na ya bụ akụkọ
Ka anyị na-eme gịnị? Ka anyị na-eme gịnị? Ọ dị mma ka onye ọbụla na-eme ihe mmadụ ihe ọ na-eme tupu o mee gịnị? Tupu o mee ya. Mmadụ kwesịrị ịma ihe ọ na-eme tupu o mee gịnị? Ọnya ka a na-akụziri anyị n'ụbọchị nke taata. Ihe ọ bụla mmadụ kwesịrị ime ka o mee gịnị? Ka ọ kpatara anya, ka o pịa asaa n'anya. Na nchịkọta okwu na mbido okwu anyị na-ekwu maka nwa Ebune akọ na ụmụazị ya. N'ime ụmụaka na-atọ nwa Ebune akọ m, kedu onye kpara agwa ka nwa? Onye ọzọ? Nwa ọdụdụ ya. Kedu onye ga-ekwusi? Ọdụ nwa ya. Kedu ibe ọdụ nwa ya melụ o ji wee bụ na onye kpara agwa ka nwa? Ihe na-ebu mgbe ọ lụrụ na be nwa Ebune akọ. Ihe na-ebu na mgbe ọ lụrụ na be nwa Ebune akọ. Nwa Ebune akọ chọrọ idubi ya. O wee were ofu anya ofu anya wee debe n'akụkụ jee inele ebe nwa anya nọ. Ka ekwu onye ọzọ ga-elotere m ibe nne ya melụ kpata o ji wee sị na onye ga-ejerela agụ nwa. Nwere mazi ya maka na akwụkwọ nsọ gwara anyị si anyị nwale ive dịka agwọ ka anyị dị umeala dịka nduru. Ọ bụ ibe akwụkwọ nsọ kwuru. Ọ ibe ka ọ dụrụ nwa nwa Ebune akọ mere. Ụmụaka na nchịkọta okwu ibe anyị na-achọ ka anyị gwa unu bụ ibe ọbụla unu nọ etu unu bụ ụmụaka. Ọ bụ na nne unu akpọkọ unu na-ezi unu ozi ma ọ bụ gwa ife ị ga-eme ma ọ bụ si ị ga-emekwa n'ibe a, ige nne gị ntị. Unu n'ibe na-ekwu ka anyị ghara ịdị na-emeli nne nna anyị isi ike. Unu n'ibe na-ekwu ụmụaka na-ege anyị ụlọ akwụkwọ ka o si wee gaa egwu ọnwa nke izu abụọ. Ụmụaka bịara egwu ọnwa, kedu ife unu na-agwa nna anyị? Nna anyị sị gị ụbọchị ọzọ ka ị bịakwa ka irokwala anyị iro. Anyị na-ayọkwa gị ya abịa ka ị tụwala anyị inu ya na akpa ala okwu. Ọ ya amasịkwa anyị rinne. Ụmụaka nọ na befa wee na-enene anyị n'onyonyo ama na ọ ga-amasị unu na unu mụtara ife n'ụbọchị nke tata n'egwu ọnwa nke a ma akụkọ ifo akọrọ anyị. Otu oge a na izu ụka ọzọ anyị ga-apụtakwa egwu ọnwa. Ụmụaka ọkwa dị unu mma etu anyị si egwu n'ụbọchị nke tata? Unu ya abịakwa ọzọ? Kedu ndị ya wetalụ nne anyị ụdala na fabiaba? Ọzọ ụdala ka unu ya wetalụ m? Mba! Gịnị ka unu ya wetalụ m? Mango. Oroma. Ana m atakwa ugiri o maka ọ na-eme arụ ka nna eme gịnị ka nna agbasi ike maka na akabago m nka. Ana m asị unu ruo n'ụlọ unu abụrụkwa ezigbo ụmụaka, unu a na-ekwu eziokwu na-asa efere. Kedu ife unu na-agwa ndị nọ n'ụlọ?